Hello guys, welcome back to my channel Abonwada Biafra. This video is number 14 of our review journey. 14 is Irina no. 1 is otu. 1 is otu. 2 abua. 2 abua. 3 atọ. 4 anọ. 5 ise. 6 isii. 7 asaa. 8 asatọ. 9 itoolu. 10 iri. 11 iri na otu. 12 iri na abụọ. 13 iri na atọ. 14 iri na anọ. Subscribe if you have not done so. Thank you.